ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu na temple nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche. My mission is to help people live better life. Bụrụkwazị onye isi nchụaja Odinana Restoration Prayer Ministry, ya bụ onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'isiokwu nke ụbọchị taa bụ karma and abortion stroke murder. Ọnya bụ isiokwu anyị n'ụbọchị taa. Mana tata bụ nkwọ. A sị na chi nkwọ akwụtara anyị ihe ọma ma kwụpụrụ anyị ihe ọjọọ. Na anyị ga-ejere obodo nara obodo, onye chụba anyị na ọ ga-ada, onye echecha ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya, onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ ọzọ ya nwụ, onye isi anyị na-awa aja ya were nke jụọ. Anyị nọ n'ọfọ na ogu. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ume. Onye isi anyị na-achụ awa aja ya were nke jụọ. Ekwuo na m ya mbụ, kwuo na anyị ga-adị ka echi na echi adịghị agwụ agwụ. Asị m ihe ọma na-eme na be ndị ọdụ ya mee na be anyị. A gazienụ n'ọfọ. N'ụbọchị taa anyị ejego chụọ aja na temple dịka anyị si eme bụ morning rituals anyị na-eme na temple, wee gọọ ọfọ n'isi friends of the temple, ndị enyi anyị niile, ndị anyị wụ their mentors, ndị anyị na-agbaziri onu, na ndị ihe niile anyị na-eme na-amasị, ndị na-aga ọfọ nkwụrụsi gọwa for 21 days. Anyị agụgọ ọfọ gọọ ọfọ n'isi ụmụ ọdịnala Igbo niile, ebe ọ bụla onye anọ na. Asị m na ihe ọbụla onye na-eme wee na-emeta ihe ọ na-eri, na-aga ọfọ na ndị afọ anya ga-eme ka anya bụ ihe onye a na-eme na-ewetara ya ego, maka na ọ na uwe ego ka nọ. Yes. Asị m na akakaka anyị amaghị na jijiji anyị amaghị, anyị agosigo ọfọ. Isiokwu ka m ji wee bịa n'ụbọchị taa, na-elotakwana ndị mmadụ maka ọkwa dị mkpa. Ọ bụrụ na ị bụ onye nwere kọl mana ị nọ na-akụ ọta, kedu ihe ị ga-eme? Chat ya m privately ka nyere gị aka, maka na abụ m onye believer na the air is enough. The earthly space is enough to accommodate all of us. Ugbo buru ibu mana ndị ọrụ dị one ma one, ezigbo ndị ọrụ dị one ma one. Mgbe ị aghọta ihe m na-ekwu bụ na ọ bụrụ na ị chọọ na ị na-achọ ibuild a standard house, then ka ị ga-afụ na ndị ọrụ in the real sense, in the word of physical, the less. Because even carpentry work, for you to get somebody that will give you work with less supervision, and even other work, messing, laying blocks, you understand what I'm saying? It will according to spiritual work. So in every profession, to get experts, that is where the problem is. So ihe ndị wee bịa n'ụbọchị taa bụ ka ịghọta ihe niile kwesịrị ịma gbasara karma, murder and abortion. Onye abụ isiokwu. Maka na onye amara ebe mmiri si bido maba ya nwere ike oji ebe ọnụ bido n'ebe sọrọ ya wee na-abụ. Ekenego nwoke, kene nwaanyị, kenekwasị ndị na-abụ ha na-erecha vidio anyị ha tụsara ya ndị ọzọ. So ọ bụrụ na ị nwere kọl na ijega ebe dị iche, na-agwa na ị nwere kọl, then chat ya m ga-agwa gị ihe ị ga-eme ka anyị na ukwuo ka anyị ga-esi wee nwee ike na-akụziri gị the basics ị nidere ịma, because na a ga-akụziri gị the do's and the don'ts n'ọlụ a.
then mmụọ gị na-esi wee kwudoziere gị, ị ga-enwerịrị mentor. You must be mentored. Ọnya mere ndị Igbo ji bụrụ odogwu bido na Anambra steeti. The system of apprenticeship, the mentorship is second to none. Ọnya kpatara Anambra ji nọ on top. Today, a friend of mine told me that even Lagos Business School have started learning the mystery and what it takes in apprenticeship as a course, because you must be mentored. If you are not properly mentored, you will be working like quack. Ndị gbara boy na-ege ntị, ma ime eji onye gbara boy 6-7 years compare onye bịa mụọ ha 6 months. Despite that, onye agba boy nwere ike ịdị younger mgbe o bidoro ịgba boy. Despite the fact that onye bịara ịmụ ha nwere ike ịwụgo matured man or even a mmadụ, mana the technical know-how will never be the same. Onye akpọrọ ọrụ, yes, akpọrọ ọrụ, mana mmadụ ga-edu. Example, akpọrọ Elisha, mana Elijah mentor ya. Ghọtara ya? Etu aka Moses wee mentor both Aaron and rest of them. Somebody must mentor you. We kụziri the trade. If not, ị na-eme ọtọ. So, saatị m ka nye n'aka maka ọtụtụ ndị ọ na-ewute m na mfụ some pains ndị mmadụ na-agabiga. Even some of them need the motivation, counseling. Onye bata na every Sunday anyị na-enwe counseling 8 to 2, but you must chat me ka ebe ukwuo gị. Okay, enwe number of people nwere ike ifudo for the day. I want to be giving people proper attention. O nwere ndị bụ ihe ha na-eche bụ ka ha na ezinụlọ ha ga-esi gbawo. Ihe ha na-eche bụ na ezinụlọ ha bụ ndị na-eje ụka. My brother, my sister, ezinụlọ ga ama eje ụka ruo ka mụnwa. In fact, ijere ụka ruo ka mụnwa maka na eri m front and back. Ịghọtara ya? Erigidoro m rie m to the extent that I'm changing my surname in a way, thinking that ihe na-eme m no by changing surname na mma run away from ihe si na ngwuru. Ịghọtara ya? Gịnị bụ ihe si na ngwuru? O nwere ike inwe call, onye na-afụta ya na-afụta, nwere ike mmụọ dịbe nna ga-akpọ ọrụ ma ọ bụ mmụọ obodo na-akpọ ọrụ. Onye na-afụ n'ụka nwere ike ịta afụta ya because onwego mindset na ha bụ negative beings. Therefore, o nwere ike sị gị na mmụọ na nwere ike ịdetach onwe gị by ịjụ ihe na mmụọ that backing you from your root. So, what he passed through now, m ga-emere experience. Because the mmụọ na onwe m erigo nri n'ụka, ejere m fa. Dịka nsogbu. Agụgụ agwa na m gụgụ Bible, Genesis to Liberation, 3 good times. Gosi ebido n'isi. Every day I achieved that because every day I agree 1 chapter or even more. Ndị nwere short chapter, I can go more than 1 chapter. Ndị nwere dị long, I can go full chapter in a day. Notara ya? That's how I achieved the feat. Because I'm like nkụzi mmadụ agwa ga etu si mie. Onye ma even n'ọdịnala na-ekụziri ihe, ekụziere gị, use myself as a case study. Ka iwe mụta ya. Ihe nji ama atụ bụ na ichefu ihe m kwuru, cheta ihe akụkọ nkọrọ. Yes, n'ụbọchị taa, dịka m si wee kwu, inwe kọl anwa mee ka mmadụ ka m tụziere gị aka. Ka ofu, ka ịbụa, ọ bụrụ na you like what is happening to you right now, maybe like the account balance, your bank balance, account balance right now, and they want to turn things around. Try ya ka ịtụnyere anyị na aja anyị na-achụ ọnwa kwa ọnwa nke ọnwa Febụwarị. Ma ọ bụ na ya gbachara gị afa, ị nwere ego iji alụ ọrụ. Dibịa ọbụla gbachara gị afa, ị nwere ego iji alụ ọrụ. Agba na nkịtị na-aga ọfọ. Ị nwekwara ike isonyere anyị na aja ọfọ na aja anyị na-achụ n'igwe nke ọnwa Febụwarị.
it have helped others and it will help you. Ma ọ bụrụ na ikwe, you forward your prayer request and the token. Then ka i wee zue na aja ya na-achụ n'igwe nke ya ebido na February 6th. A na-aga ọfọ ya bụ ọfọ chụọ onye gbaja for 14 days. Odozi igbo ebu na asara ka wee mechie. Ka aga. Then onye abụ ihe kwesịrị ịma. Then o nwezie ihe ọbụla na-agbawa oju anya ma ọ bụ ihe ị chọrọ ka m kwudoro onye ya, ị chat them privately. My mission is to help people live better life. Ọgwụkwa ndị Igbo onye nọgoro obodo Igbo 5, 10, 15, 20 years, ekpugbu ọbụla ọkụbe nna gị, elubere ụlọ, onwebere ihe imepụtara, nwanne you need the help. Yes, and that help will come mgbe gị nwa na onwe gị kwetara true na you need the help. Imagine ihe a na-akpọ flimsy excuses. Ọ bụrụ na anya gị ghe oge, ị ga-ama na all is not well. Ka ga ọkwa nna amagwụ. Inweta meseji anyị, ị ga-esi ya like ya, tụsara ya ndị ọzọ. Echefukwana comment and share our messages. N'ọnwa June a, somebody must get something tangible from me. Ka bụ ihe kwesịrị ịma. Then ihe ndị ọzọ na-ekwu ị kwesịrị ime bụ ka ị na-esonyere anyị. Ọnwa ajụjụ ọ bụla ị nwere, send ya message. Ana m ọbụ na my videos. Despite the fact na m na-ede my numbers ede. Ana m ede my numbers na screen. Then mgbe m mee pronounce ya at the end of the video, m akpọkwa the number maka ndị ụta. So nọmba mkpọrọ abụghị na ọ bụrụ onye ọbụ nọmba dị na screen. Then and feel free to call me even on video calls. It's allowed. I answer my call myself. You can use even my voice to know me. That's not going to Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Then ka anyị gaa n'isiokwu nke ụbọchị taa. Gịnị bụ karma? For our sin nemesis. Karma is a spiritual term using to describe when somebody is receiving punishment for what he has not done right. So, karma is, they can say, that ethnic governance is a prototype of what is happening in the spiritual. How things work in the world of the spirit, the spiritual understanding of things. Chukwu okike nke pụrụ ime ihe niile, the Almighty Father, na nwere anya ọbụla bụ mmadụ ga-afụnata Chukwu nke igwe. Yes, you can see other entities of powers dị na-ejere Chukwu na mmadụ ozi. Maka ndị na-asị na ha nọ na nlọ wee fụga Chukwu wee bịa kpọte ha na my dear, the Almighty Father can never descend so low. Enwere millions of entities of powers with enormous powers that even when they approach you, even under the angel, as more an entity of power approach you in real life. Nwanne ọma jijiji ahụhụ nwere ike ịdagị. Yes, you will be dumbfounded. In fact, ihe amaghị ihe esi wee explain all the glory and the radiation. In fact, the work he is will quantify. In work he is will use word of mouth will explain what he have. Magana ibube.
ghọtara ya dị egwu. So ọ bụ lesser elements and angels bụ ndị na-eje accomplish a certain mission. Then maka na ndị na-ejere Chukwu na mmadụ ozi, and when they approach you, ị nwere ike isi na primordial queen bịakwutere gị ee ị nwere ike isi na everlasting Father bịakwutere gị, nke bụ eziokwu na mmasị na ọnụ ịba ka ị na-alụ, mana the truth of the matter is that they nwere entities of powers that can take on any form and shape to deliver the message they want to deliver. The Almighty Father, the unmovable mover, the creator of the whole universe, cannot descend low, go into Emeka, Ifeanyi, Jessica, Janika, Chamberlain. No. Enwere ndị na-ejere ya ozi. So ọtụtụ ebe nọ na-ereceive isi ala, ikpere ana, otito na mbuli elu nke ihe niile kere eke, the entire creation na-enye. Iche na ọsọ na planet Earth creation. I thank God na science agwụkwọ na enwere 9 planet abịa ọkarịa na yes. Then and more planets ka aka discover more. So and that no they discover does not mean no water. And when the words nke ka uche mmadụ nghọta nke mmadụ enwere ike ever discover, because man can never see beyond his nose. So ihe okike nke Chukwu na-eri otito ụtụtụ ehihie abalị. N'ebe Chukwu nọ, o nwere ihe dịka ụtụtụ ehihie ma abalị. Ọ na the word of our own word, God's material, ka anyị na-notice morning, afternoon and night. Ịghọtara ya? Because of the turning of the sun. Ebe sun chere ihu na ebe ọ bakara azụ. Then I better na the word of physical. Wezi ụtụtụ ehihie abalị. Ịghọtara ya? Mana na the throne of grace, ebe niile bụ ihe, maka na Chukwu bụ ihe. Onye ahụ mgbe o kechara ụwa sị, let there be light. In our commanded the light on the light region to illuminate the entire earth. A sị na mgbe mmụọ Chukwu oke kechara ụwa na mmiri covered everywhere, na mmụọ Chukwu na-agagharị, the spirit of God moves upon waters. Ndị Bible scholars ibe m ama ndị egotago nka na akwụkwọ ndị ụka ọbịa. So o kechara ya wee kee the nature, laws of nature, the governing mechanism that will make it possible for everything ịda aga n'anya, everything ịda aga n'anya. Ịghọtara ya? So but kedu ihe anyị fụrụ? Ebe a ka earthly governance wee adapt wee nwee ma disciplinary agency. Understand? Where reformation organization are supposed to reform someone that went astray. So etu ahụ dị in earthly governance, enwere police, enwere the judiciary, ndị ọ bụ ọrụ ha ikpe mmadụ ikpe na-etu o kwesịrị ma nyekwa ya ntaramahụhụ kwesịrị ya. Etu ahụ ka ọ dị in the world of spiritual. Dịka nsikwu na earthly governance is a prototype of what is happening in the spiritual. Ka asị wee nweta ya. Now, n'ihe kwesịrị ịma na-eme n'ọbụla, ọ bụrụ na Chukwu okike, maka ndị na-asị God punish you, no, it's belittling the Almighty Father. Ọ bụrụ na ị ma onye a na-ekwu maka ya, on the unmovable mover, onye pụrụ ime ihe niile, ịma na esi na onye a punish gị is belittling the person. Even earthly governance, the case no onye isi ala ya punish, no, he only use his voice, the agents of government, to flog you. Ikwere na ọ na-eme.
talkless of chi nke ukwu a na-ekwu maka onye a na-ekwu maka ya, onye ike niile, every power before him. Even Jesus Christ chi ndị ụka ọbịa kwukwara na o nwere nna nke zitere ya na ghọtara ya, ọchị ahụ ka m na-ekwu maka ya. And ọchị a bụ chi ndị nna nna anyị ha felo. So maka na ndị nna nna anyị ha eweta ọjị ekenegodo Chukwu okike nke pụrụ ime ihe niile. We communicate to him direct, not ịyọ n'aha mmadụ dịka ndị ụka anyị adịsi eme. Asị na ọ bụrụ na ịyọ n'aha the bringer of their message, their religion, they might communicate to God. It's laughable. Then the Almighty created the laws of nature that govern the universe. The only thing that is expected of you is to key into that laws of nature. You know that those natural laws. Whatever you sow is what you reap. Galatians system. God can never be mocked. You can go and read it. Whatever you sow is what you reap. And if even physical earthly things happening around us, once you plant a corn, you harvest multiple of it. So whatever you give to nature, you give nature, you can plant corn and harvest beans. So whatever you give to the Mother Earth is what you will receive bountifully in abundance. And that was one good reason in my previous teaching why you will receive in abundance. The truth is that whenever you are doing good or bad, the elemental beings, they weave all the things in your name are there, taking note of them, whatever you are doing, whether good or bad. And their goodies will go and be anchored in the ethereal world where it will be there. Spiritual connection center of the goodies. If you are doing bad, it will still go there, spiritual connection of the bad, and be gathering momentum. Every other person that is doing bad, their own will be going there. People that is doing good, their own will be going there. So when time for reaping comes, definitely, or if you do good, the good you have done will attract other good in the spiritual connection center of the good, and they will all flows back to the originator, being you. So that's how thing works. If it's bad, you see flow back. So God Almighty cannot descend so low, start punishing Ifeanyi, Ebuka, Kensere, John. Name them, all the names. You know what I mean? It's about it. Mana Onwogo already established laws of nature that is in charge of disciplining each and every one of us. Whether you do good or you do bad. In your own coin. So the reason why it's always good for you to live a good life, a good legacy, life worthy of emulation. You know why? Because whatever goes up must come around. If you throw a stone up, it must come back to you. So learn how to sow good seeds. It's not word of magic. Let me tell you what is happening. Yesterday, I thought about reincarnation or whatever. Today, I was mandated to teach about karma, murder, and abortion. It's for a reason, not by mistake. Now, what you are sowing is what you are reaping. Sometimes, when bad things you have sowed in the previous earth life start coming, believe in me, it will look as if all the pleading, all the sacrifice you are doing are worthless. But it's not true. The truth of the matter, in the spiritual realm, the time for reap what you have done, all the bad things you have done long years. This is the time the natural laws decided that the cup of your
misdeed are overfilled. So it's time for the thing to flow back to you, the originator. Now, mgbe ahụ ị nọgoro n'ihe mgbu, ị nwere ike ị na-achụ àjà. Ihe àjà anyị na-arụ na-achụ nwere ike ide emewu ide reduce. O nwere some of the things you have committed need restitution, need ka ime saraka, ma ọ bụ some certain neglect, in neglect to natural laws, and those things accumulated in what your problem is today. Yeah, what you are facing. So when you are doing saraka, sacrifice, and other things, or when you are even doing personal relation with the entities of powers in your lineage, what you are doing with that you don't know, but only about family how the things work. You are trying to make personal relation with them. Ka ha wee kwutoro gị, ka ha wee tinye aka na mmụọ, start to appealing to forces of nature, mmụọ niile ndị chọrọ ịpịawa gị azụ because of what you have done. So aja ọbụla ị chụrụ abụrụ in vain. So o nwere ike ọ bụrụ na iwe onye nwere lots of debt to pay in the spiritual. So mgbe niile ị na-achụ aja nwere ike ya izuo ya wee na-eme gịnị, na-akwụ ụgwọ niile iji. O nwere ike ọ bụrụ na o nwere onye imegidere jụ na n'ihe emesapụrụ ya aka, ma onye ị kwesịrị inyere ịka mma, ị kwesịrị imere saraka, imere ọrịa. Maybe in your previous earth life, or yeah, even this earth life, but some years back. Now, you need the imesaraka to appease people on this present earth life that is in the same condition that you would have helped in the past. So, enwere ike arụwarụ ọrụ ọpụta na ị ga-achụrịrị aja, achụcha aja na aga emesaraka n'isi gị kachiri mma were ka e wee je pay off that debt that is pulling you down. So whenever you are doing sacrifices and you are not seeing the immediate gain immediately, it means that in the spiritual realm you are a debtor. Iji ụgwọ. So ụgwọ a niile iji ka a na-achọ ka akwụọ na mmụọ ka i wee bụrụ onye nwere onwe gị. Mana o nwere onye ya wepụta, ọ bụrụ na mmụọ na ojiri ọzọ ụgwọ, ma ọ bụ na ụgwọ o ji just a minor ụgwọ, elu a narị ọrụ ozugbo, opiki ozugbo. Onwe ndị ya na-alụ ọrụ sef ihe ilidire bụ ije na temple je ka ọrụ ha gbakọ Chukwu okere ndị Afrịka ya na tatakwa na ịbịara ịbịa buku ọrụ Ifeanyị Okeke Okafọ example na a ga-alụ ọrụ ya echi n'obotakwa ihe ọrụ ya niile na-echi ka ụnụ ya arịa ịwa otiere ha ọyị. So that thing email. The day I lose all that bagam ụzọ emepe maka na the settlement, the debt is not they no longer a debtor. Ihe need is the email ma ọ na debt ya kasị obere. Ihe need ewe chụọ na-acha nwa ọkwụ ụgwọ the debtor. Yozie ha gozie Israel. Ọ dị nnọọ ka asị na na-arụta ọrụ atata bido that day na-arụ the ọrụ miracle mebe. Mana o nwere ndị, if you look back in their spiritual store, if you are privileged to look that, you will see that their storage store of things is filled with garbages and filth. So you need to start evacuating the garbages, the refuse dump, everything, before you can even start to mob the house. You understand? So it has to be a consistent thing in order to liberate the autonomous done in the past. You know, so karma is like giving you back whatever you have given to nature. So nature has a law of whatever I sow, you reap. So
So nature will always recover. So that is why it's always good for you. Mana mgbe ị bịara, enwere ike in your spiritual store you have a lot of debt. Mana you keep on na-achụ aja na-eme ihe dị mma. You will notice that you are already wiping out the debt, the spiritual body, till eventually you exhaust all of the debt. Now, once you exhaust that, the spiritual warehouse of the goodies you have stored will be automatically activated and they will start reaping goodies. You know how the thing works? Yes. So karma that batian also. And karma is like earthly discipline agency that pays everybody in its own coin. Then, so you matter go down now, karma is real. And karma is meant to discipline you. Mana, the only solution, once you turn a new leaf today, when the hammer of karma begin to look for you, by the time he meet you in a good position, you're no longer in that your sinful act, the severeness of the punishment will be diluted. Makani shift go, makani ebugharị ọnọdụ. In spiritual realm, because etu esi wee sị n'aka enu, esi wee because na position you change that position by a turn a new leaf. You ghọtara ya? Then nke ọzọ ị kwesịrị ịma awụ wepụ aka n'ihe ọbụla mụda. Why? Mother na-achụ ọbọ. Mother na-achụ ọbọ because you split a blood of a human spirit out of your own making. By so then shorten what you cannot even create. So therefore, having created more job for forces of nature, you will be disciplined. Ọnya bụ na mgbe gburugbu ahụ na ndị ọdịnala na ndị world religion ndị ọzọ mana na-enwe severe punishment ọbụla dị mgbe ọbụla mmadụ sin against the laws of nature. Ọnya kpatara even ndị na-crucify Jesus ndị ụka ọbịa mana ihe a na-eme dị njọ ha sị because what they did is that's not the act. They know they committed murder. Forget about onye na-asị na mmadụ ya wụ holy mother. Na mmadụ ya wụ ihe destiny nọ ya eme. Onye na-ajụ ọnwụ na ihe destiny ka ọ nọ ya eme. Why na nwa na-aza St. Judas? Because a ga-ekele Judas no because ọ bụ already ya karịa mmadụ ya. So ekwesịrị ide ekele St. Judas. So ihe nna chịkọwara gị bụ na all because of that punishment amaghị eme niile ahụ ihe butere ya. So n'ihe ị ga-ebu ụzọ mekịta bụ ịgba mbọ live a new life. A new life you are living today will hasten up to cancel your debt. You got that? Some goodies. O nwere onye ihe emeri ihe ọma taa. Ọ bụrụ na ihe nso n'ihe iji ata afọ na o nwere onye kwesịrị inyere ihe ọma imere ọrụ. So ọ bụrụ na ibidozie mewe ihe ọma in this present earth life, a ga-eji ihe ọma wee settle some of your debt of the old. Because ọ bụrụ na na-ekwere ya in cash kwụọ in kind. That is ọ bụrụ na inwe ijiwere ịchụ aja ma ime ọfụma wee kwụọ ụgwọ ya, ma na ya akwụ ụgwọ ya by facing the challenges that follows it. So what you will do from today is remember chi medu ihe dị n'ụzọ gị, biwe ndụ dị mma, avoid intentionally decide to hurt people. Wepụ aka na mụda. Ọ bụrụ na mmadụ mejọrọ gị, ihe na-ewute ndị mana ndị gbara adị ha ị na-ahọrị. Mmadụ mejọrọ gị sepọted. Were ọjị jebe na ana ngwurube nna gị ebe ị dọrọ ana ngwuru dịka onye ọdịnala. N'anya anyanwụ wee sị ndị gị na-asụ kọọrọ ha ijide ọjị n'aka kọọrọ ha ihe niile mere fọ A to Z. Esikwa na asị gba ha ikewa eziokwu. Ịgwasịzie ha iwesị ya na ọgụ a ihe a onye a mere na ọ bụrụ na ha je gbara ọgụ a na ị ga-egburu ha ofu egwu ma ọ na ị ga-egburu ha ofu egwu.
imecha were ọjị ịwa na wee dewere ndị ana hapụ ka ndị ana judge ya. It might take weeks, it might take a few months, but victory is yours. Ghọtara ya? So wepụ aka. Ndị gboo na-awụ ebe ọbụla mmadụ megidere wee gbuo ọsọ, gbuo mmadụ ha gba ọsọ ọchụ. The same thing with ndị gburu Jizọs, ndị ụka ọbịa, ha sị ka ọbara ha dịrị isi ha na isi ụmụ ha. Ha ma na ihe what they committed is dastardly act. So bido n'ụbọchị taa wepụ aka n'ihe ọbụla wee kwafu ọbara. You know why? You are creating more work to the laws of nature in reincarnation. Therefore, you will be penalized for that. So mgbe ọbụla ịfọdụ onwe gị n'ọnọdụ dị aṅa, don't do it. Or one for anything, don't advise anybody ike ime. Ndị Igbo na-akpọ ike ime abortion, ma ọ bụ nye mmadụ ego, ma ọ bụ sị mma ya ji eme, ma ọ bụ nwa nweghị ọbụla eji nwaanyị si anya nye ego ka onye ma abortion. God forbid it. Ọ na-apịasara nwoke business. Enweghị ike echi business ga-adawa ya ihe na-eme. Abortion, you know why? At the making of pregnancy, a human spirit will take that particular body, fetus that is growing in the mother's womb. Whenever the spirit enters the body, that is when the person will notice the face kick. And so, o nwere ike ọ bụrụ anyị chie be nne gị ma ọ be nna gị chọrọ ịbịara ụwa, iwe jezi eme ihe dị etu a, ọ ga-eme ya ịfụna na idupụta gị edupụta n'ụzọ wee ha mmiri sie. Yes, because you are the one that presented the opportunity at the first place. You presented the opportunity through having sex unprotected. What do you expect? I will literally present the opportunity, use the rubber condom for your sex. Man, you'll be carrying without protection. Then be ready to face the consequences. So you presented the opportunity for a human spirit that is working in the world of medium to come back in life. And when they come back in life, you became worried. So for that reason, it was any shortcut. So ihe na-achịkọwa bụ for any reason enyi nwaanyị dịrị ime, gbaa mbọ fụ na take care of the child and the mother. Ma ọ bụrụ na enwere reason dị nnukwute mkpa ime na-eme anụ ya, then take care of the nwa. Ịnwakwa na anwanye ego ya ji eme abortion. Some of you today na-ata afụfụ. Your business is crumbling because of that particular enjoyment of, let's say, few minutes or even 1 hour. So never you allow any woman to do abortion in your presence or support her in any way. Abortion, because when the child already formed, you now disrupt the process. Then more will not take it easy with you. Ọ bụrụ na nwere ihe ịchọrọ ajụjụ ịchọrọ nkụzi taa gbasara kama abortion and the mmadụ igbu mmadụ, and never for any reason decide to poison somebody or igbuo mmadụ for anything. Ihe ọ bụla onye a mere gị, mmụọ bịa kọsara mmụọ ga-ekpeziri ezi ya. Ọ bụrụ na ị nwere ajụjụ ihe nkụzi taa ma ihe nkụzi gboo ma ọ bụ ihe ọ na-agbagoju gị anya n'ọdịnala Igbo, sendere m meseji aga m enyere gị aka 08057837672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu gbava m. Ya gaziere ụnụ. Udo dịrị nwoke dịrị nwaanyị dịrị n'ihe anyị na-eme na amasị ise.